Ijedi kandi nuranu nebe kandi anugina kwa oh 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 Ijedi kandi nuranu nebe kandi Ijedi na undidi Ijedi na undidi Ijedi na undidi Ijedi na undidi Adamani bukemo Ifega sobwela mudale Adamomu masaru Ikozi atenu mobi Adama ile bunkamanya Yamere njibia kanyilwa Wataka makala misi Efuela me Ijedi na undidi Ijedi na undidi Ijedi na undidi Obi munam de okwamiro gayo Beziano kilo zano mamu Okwese ne horo mnanya Mana gini jizi nkita onwu Ehunanya oga bu mnankiti Efuola me Nandi kemba ya lo Ijedi na undidi Ijedi na undidi Ijedi na undidi Legudi manya Kanyigu mas Usunu mu mas Mwana chinwa injiji Agama Ama mle brozo mas Obi nye buka maken nugo Mama Aka legudi manya Ika funi hame hakara mofu Aka gabo kuna kuko Jega no se bani Maka wanchukoda Chineke manke kama Okone wakagoza nugu mburu oge Ogozi ai Ijedi Adama wekeli ya waye nye jokuka joyi Ijedi Namdana meji ya waye oge waye na dada Ijedi Vati no shall this be the
kwa mbọsị ngwere na-ada n'elu ije dị n'ọnwụ ndị ọsọ aracha gị na-afanye ya n'uko ije dị n'ọnwụ ndị ise bọyọ ga-abụzi afọ niile ije dị n'ọnwụ ndị ọsọ agamasị fado n'ala dị ala ije dị n'ọnwụ ndị agaghịzi egele eme ihe n'ọdị njọ ije dị n'ọnwụ ndị dị ekwere m gị nkwa ịfụnanya achọrọ m ime ka ị malụ na ndụ m enwego maka gị obi dị m mma na amata m onye iwu ịbụ ike m mgbe niile mụ na gị na-anọ masịrị m mana achọrọ m ịna anabago m achọkwala m maka ị ga-afụ m achọrọ m ịga ebe a ga na-afụ m n'anya na-amakwa ugwu m enweghị m ike idekarị nke ndịgo anyị ga-afụ mgbe anyị ga-afụ Ada ihe niile ka n'ebe a kisi bụ ga-akwa Ada onye batawa Anya agbatobi ndewo kefan oge na mmadụ wetara m ihe asị m na anya ya ngwa nke ọ dị nne enwe ka isi wee fụ nsogbu ya na ụtọ m chegara enweghị m ike ichezo ụbọchị ahụ n'obi Ada kedu ebe ị nọ Ada ka ebe ị nọ kwana ka o kesi wee hapụ naanị m sinsi iri oge hapụ m otu si chọọ ya maka gịnị o doro n'anya nụ Ada biko emekwana ụdị ihe ọzọ m ga-eme ya ọzọ na mgbe ahụ m ga-eme ya ọ ga-abụ n'eziokwu ọkwanụ na imeta ihe m ga-eji mee ọzọ daalụ maka onyinye nye m Chukwu gọzie mbọsị amụrụ gị Ada afọrọ m gị n'anya ka ya dị ka ọ nwere ike ịkọwa mana nka na-eche mbọsị ahụ ị ya agọsị m otu isi fọrọ n'anya mana ekwuzina ihe a ekwuzina otu a afọrọ m gị n'anya afọrọ m gị n'anya abatalo n'ime ụlọ ka ebe isi dowere ọ dịrọ n'enyo taa n'ime akpa gị akpa gị dọ n'enyo taa m chọọ na drọwa Hello? Anọ m ya. Afrọ m ya. Anyị gbata ije aka gị chọọ ya. Adị m achọzi bata ịchọba ya n'onwe gị. Ya na ga-akwụsị ịṅụ ọgwụ maka afọ ime ya. Ọgwụ egotere ya maka igbochi afọ ime. Ọ kwụsịghị ya.
Ibatago. ¿Qué considera? Emegonu m interview one. Mana ha gbalụzi maka certificate m na akwụkwọ ndị ọzọ nnapụ na yard. M ga-eweje ziri ha ụbọchị Thursday. Daalụ maka ohere nyere m. Ka ahụ bụ juru n'oyi taa. Onwe ihe eme. Ọ gịnị? Ada. Kedu ihe mere ịdị amụsọ ọgwụ maka mgbochi afọ ime gị? Oh. Ka ekpewula m ịkwụsị ya. Ịkwụsị ya n'otu ahụ. O nwere ihe o mee? Ada enwe ihe o mee. Ị kakwa na-egwa m tupu ịkwụsị inwe ya. Ngwa iwe wele gị na m agwara gị. Eche ezu megwa gị. Ada. Mụ na gị makwa n'ihe mere iji bido na-aṅụ ọgwụ a. Ịma ihe iji maka ya na-aṅụ ọgwụ a. Amdị ama m ihe ji na-aṅụ ọgwụ. Mana ọkwa m kpewu n'ime obi m na m achọghịzi ịṅụ. O nwere ihe ọjọọ dị na ya? Ngwanụ iwe wele gị na m agwa gị. Echetara m ịgwa gị. Akpọgbukwala m n'obenu. Ijedi no Adama wekeli awaye nyeko gajoyi. Ijedi no Amdana meji awaye oge waye na gaga o. Ijedi no wakelo chades bili ayetinya bamuko. Ijedi no undi Kwambasi kwera nada n'elu. Ijedi no undi nyosara chake na fanye. Ana hapụgodu m aka. Nnamdi, ọ bụ maka ọgwụ igbochi afọ ime ma iji na-akpazi dịka agwa. Ọkwa ya chọla m gị. Mana achọrọ ịgwa gị okwu. Ada ihe echi ukwu ọ ga-echenwu ka chi fo. Ọ ga-echenwu. Maka chọọ m ikweta na asọ onwe gị ka ị na-eche. Ada, enwekwana mgbe m ji eche maka onwe m sọsọ. Ọ maka anyị nwa ka m na-echekwana, maka anyị na-abụ. Nnamdi, kedu ife ime iji agbara ọsọ ịchọghị inwe ezinụlọ? Kedu ife ime iji agba ọsọ? Kemgbe mma aṅụrụ ọgwụ nkemọgwụ nwụruo? Ka ịkpọsa ya akwụsị ibi ụdị ka ndụ anyị na-ebi. Oge ọbụla na-ekwu maka inwe ezinụlọ. Ada na adịdị gị ndị ọkọwa aja na okwute ka eji enwe ezinụlọ. Aja na okwute ka anyị ga-eri. Ụmụazị bịa kịta aja ka ha ga-ata. Mana ọ bụrụ na mgbe ị nwere millions ka ị ga-enwe ezinụlọ, mụ na gị nwere ike ibido otu anyị nọ. Egoro na-ekwu ọ bụrụ mgbe ị nwere millions ka ị ga-ebido nwe ezinụlọ, mụ na gị nwere ike ibido taa. Ị na-ekwu na ọ dịghị fecha n'ọnụ. Ụmụ ahụ ụmụ nwaanyị nọ na-eche na ọ dị nnọọ mfe. Ọkwụ ebidokwa kịta ọnwụ a ga-ebu ụzọ bebe akwa bido ekwu ebe a kwuo ebe a. Nnamdi, ngwa chewezie mgbe ị nwere millions. Chewezie. Mana tupu mgbe ahụ, o ruzie mgbe ahụ, ị ga-achọtazi m n'ụlọ ndị mụrụ. Ebe a nke ị ga-achọtazi m, mana Chineke mere gị ebere ka ị bịakwa ọsịsọ. Ada mụ akị na-agwụgwụ taa. Ada mụ akị na-etinye ụjọ n'ahụ. Nnamdi, biko hapụ m ụra na-atụ m. Mụ akị na-eti ụjọ n'ahụ. Ijedi no Adama wekeli awaye nyeko gajoyi. Ijedi no Amdana meji awaye oge waye na gaga o. Ijedi no wakelo chades bili ayetinya bamuko. Ijedi
n'ọnwụ ndidi ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa Nnamdi, ke ihu gị ọ dịrọ mma? Ugo, ọ na-adị mma mgbe ụfọdụ nwoke nọkịta ụtọ a ọ nọrọ nwayọọ chie echiche. Echiche gịnị? Nnamdi, obi m na-agba m sị nsogbu dị. Ọ dịkasị ya Ada. Ugo, Ada na-enye m nsogbu. Ka ihe o mere ọzọkwa? Nsogbu ya akarịgo m ahụ. Adachi na ya na ọchị ya na ike agwụgo m. Nnamdi, Chineke. Ị hụrụ gị na Ada ga-eme ezigbo di na nwanyị na Nigerian film. Biko start moto gị. Ka ndị mmụọ mma biko. Hey! Nnamdi. Adamma ile-egbu ka mmanya ya mere njibia ka anyị lụọ nwata ka agbakala m isi efuela m ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi obi m Nnamdi ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi maka gị typhoid na malaria. Kekwana ihe a na-epụta? Kwesịrị m ịnene onwe m. Agwa jide ịma ọgwụ dị na akwa. Somadị, ị ga-eweta ya ka m nye gị aka gote ya. Elelekwa maka afọ ime. Ị chọghị ime ihe ọpụta? Ada biko hapụkana nke afọ ime ka anyị kwuo ihe ọzọ. Nnamdi, ị chọghị ịma ihe ọ pụtara? Ị chọghị ịma ihe ọ pụtara? Ngwanụ fasị m bịa echi ka m bịa mara ife ọ pụtara. Ị ga-eso m aga? Ada enwere nna gị echi. Ọrụ echi nwere ike gaa nata ahịa n'ugbo. Ugo, ọ na-adị nke ihe m na-agbara ọsọ o mechago mee. Nnamdi, aghọta m ihe na-ekwu. Ana m eche na Ada dị ime. O nwere ihe ọjọọ nọ na ya? Nwanne echele. Ugo, ọ dị ka ị na-aghọta ihe m na-akọwa. Si, na ka m gwa gị, nke a ga-emezi tie m na-agbagharịa
na-achọzọ otu m ga-esi ghọta onwe m maka ịkwado agbamakwụkwọ anyị. Nnamdi nye onwe gị nsogbu, nwere ihe nọ na ya. Enwe ihe nọ na ya. Nwe ihe nọ na ya nwanne ya. Ugo, enweghị nọ ihe hụ n'ime. Ba. Ugo, nye m 3 million. Ee! Ugo, nye m 3 million ka m kwado agbamakwụkwọ anyị. 3 million? Ha! Oh. Chineke! Nwanne elebi chọ ka m hụ ego dịka ke. Oh. Ugbo ịhụgo ihe dị ya n'ime. No. Ee. Mana mana ị ga-eme gịnị? M ga-echegodo ka ọ bata ka m fa akwụkwọ ojine n'ahụ ya. O wetagodo akwụkwọ ojine n'ahụ ka afụ. Okay. Ọ bụ ezigbo mmadụ. Gị mata ya. Gị mara na ọ bụ ezigbo mmadụ. Nwata. Mana m nọ dị ka ha pụọ akụkọ gị. Akịrịkwa ọ ga-abịa. Ọsọ ọ ga-abịa. Anyị na-eme n'anya izu ụka na-abịa ka o si wee kwuo. Agakwani ọ na-akwado n'ifu ya. Ada na-akwado mana Ugo ka ya pụrụ ya n'ụlọ mmanya ka ya. Nsogbu adịrọ ka ọ rụọ mmanya. Obi m Nnamdi ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gịnị jizi nkịta ọnwụ ịhụnanya ọ ga-abụ m na nkịtị efuola m ozugbo anya m hụrụ ka m kwuru wee si Adamma n'Igbo nke m mụbụ mmanya ahụ n'onye ga-ahụ wee bie n'ugwule ekwere gị kwa na mụ na gị ga-eje ekwere gị kwa si na ị ga-abụ nke m ịhụnanya gị na-egbu m ka mmanya efuela m ije dị n'ọnwụ ndidi ije dị Adamma nwere kele ya nwayọ nye dị ọkụ ga ije dị Nnamdi na meju ya nwayọ oge nwanyị na-aga aga o ije dị n'ọvakinucha desbiri anyị tinye agbamnkwụ ije dị n'ọnwụ ndidi kwa mbọsị ngwere a na-ada n'elu ije dị n'ọnwụ ndidi ọsọ aracha gị na-afanye ya n'uko ije dị n'ọnwụ ndidi ise ebe ọya ọ ga-abụzi afọ niile o ije dị Madam ije ọsọ aga masị kwado n'ala dị ala ije dị n'ọnwụ ndidi agaghịzi egele eme ihe n'ọdị njọ ije dị n'ọnwụ ndidi ekwere m gị nkwa na mụ na gị ga-ebi ekwere m gị nkwa si na ị ga-abụ nke mụ ịhụnanya na-egbu ka mmanya efuola m ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi Adamma n'Igbo nke m ife ga-atọgbela m dali Adamma ọmụ masarụ biko bịa tienu m obi Adamma ị na-egbu m ka mmanya ya mere m ji bịa ka anyị lụọ nwata ka agbakala m isi efuela m ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi ije dị n'ọnwụ ndidi obi m Nnamdi ọkwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gịnị jizi nkịta ọnwụ